ndị ọdịnala ekene m unu. Ụmụ ibe anyị ekene unu. Ụmụ Igbo ndị ọdịnala ekene unu. Anyị si udo dịrị unu n'ụbọchị taa. Anyị si ekene dịrị unu ebe ọbụla unu nọ. Anyị si udo dịrị unu. Anyị bụ ndị ọdịnala na-ekene unu. Anyị si ka anyị gbasara unu ozi taa. Aja ka ebido n'oge kama na ihe mere bụ na enwere ka o si dị, enwere ebe anyị nọ. So na ya enwere ike imeripụ ọsịsọ, ọ ya mere aji wee dị ka egburu obere oge. Nwanne asị m udo dịrị unu ebe ọbụla unu nọ. Na-emere anyị pọpị. Ndị a tibere anyị mmọnwụ. Ha tibere anyị mmọnwụ mana orugo mgbe a ga-adọpụta nwa ewu n'ọgbụ. Anyị enweghị akwụkwọ nsọ nke anyị, mana akwụkwọ nsọ anyị ezubeghị ezu, ọ ka ya ezu ezu. Aka na-ede ya ede. Anyị ga-eme ya opposite. Enwe ya na-akpọ opposite. Anyị ga-atọ ọnụ ya baakị. Otu aha si dee ya ka anyị ga-esi kweta ọnụkwa ya baakị dejekwere ha. Na-eme emegwara anaghị eso okwu. Anyị wee dee akwụkwọ ọdịnala. N'ime akwụkwọ nsọ ọdịnala aha na peji 127 ka nsọ na bekee. N'ime peji akwụkwọ ọdịnala a na akwụkwọ nsọ ọdịnala enwere nke anyị na-akpọ arụrụmanị arụ ala n'ime akwụkwọ nsọ ọdịnala. Ebe a ka anyị dere ihe ọjọọ ndị ọcha mere ka anyị wee kọwara ụmụazị anyị ka ndị ọcha si wee taa anyị isi. Anyị wee gwa ha sị ha na enwere n'ime akwụkwọ ọdịnala mbagodi bifo anyị na-ekwu mba ahụ hei anyị chọrọ ịpụ apụ. Tupu anyị a na-ejebe anyị ga-ekenegodo eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ikwu, kene ibe, kene oke, kene nwunye. Ife anyị ekwube kene ndị ọkpụ na ndị egede. Ụmụnne, n'ime akwụkwọ ọdịnala a na peji 127 arụ ala anyị ga-ekwe otu ya taa from chapter 10 1 to 19. Ọ bụghịkwa m kwuru ihe a bụ ihe mere eme na anị anyị. O mere na anị anyị. Anyị ga-translate ya n'Igbo. Ọ ka dị n'oyibo. Anyị ga-translate ya n'Igbo ka ụmụazị anyị na-amụ ya n'Igbo. Ihe o ji wee dị n'oyibo na-abụ na agwara m ụnụ na anyị bụ mekaniki ka anyị bụ. Anyị bịara ịrụ ọdịnala arụ. So ọ bụ mgbe anyị rụchazie isi akwụkwọ na anyị atọ nụzie ya ka ọ dị n'Igbo werezie wee zụọ ụmụazị anyị ka ụmụazị anyị mara ihe a na-akọ. Mana ihe ndị ọcha mere bụ na afta ka ndị ọcha mechara ihe ọjọọ ha mere anyị ịma ihe ha mere. Ndị ọcha aga na ebe ha gwa ụmụazị ha na ha bịara Afrịka ịbịa mee anyị develop, ịbịa mee anyị civilize. Ha gwa ha na ha bịa zuo anyị ochi. Ha bịa ha na abịa bukuru ihe anyị nwere. Onye mere ị na-ekwu destiny ndị ọcha mbụ ndị ọcha amadị ihe ị na-akọ. Ụmụ ndị ọcha amadị ihe anyị na-akọ sef. Ụmụ ndị ọcha kwuchekwa na nna ha bịa mere anyị ihe ọma na ha kpọtụrụ anyị n'elu onye isi. Ihe ha na-ekwu na every white man che na their forefathers, their ancestors bịara na be anyị n'Africa come to civilize us. That is what they told them. Na their history. Ihe dị na their history. Nothing like slavery in Western history. Ụnụ amara ihe a na-akọ. In Western history, ihe dị ebe ahụ bụ na they went to Africa to civilize Africa. They went to South America to civilize South America. Onye nwa mere iji eme a na-celebrate those ancestors. They celebrate them because agwara m ụnụ nwanne ihe o sokwa gị mee as long as na ọ bụghị ngwa dee your history. Onye dee your history will ga-dictate ihe na-eme ebe ahụ. Olesi ma ọ gị dere. Ọ bụrụ na ọ bụrụ gị dere nwanne mara ihe a na-akọ. Ndị ọcha niile nọ n'ụwa na-use one history and ihe dị na their history book bụ na white man came to Africa to develop and civilize Africa. And some eji wee jide ndị ụka n'ọrụ. Ị na-agọzi ndị ụka na ụka adịrọ mma. Ndị ụka ga na-asị gị na ndị ọcha wetara anyị civilization, wetara anyị science, wetara anyị education. All the same thing because the history and na-agwa gị na emere ya attach to religion. This kind of philosophy history na-agwa gị na emere ya attach to religion so that mgbe ọbụla onye ọbụla bụ a religious person or Christian or Muslim, ihe ọ ghọtara na any black African continent bụ na religion came to civilize them. Ọya bụ ihe a dere ebe ahụ. Onwe ihe ọzọ. So ọ bụ esigo otu azụ ndị ọcha code go everything. Nwa bekee code go ihe niile for their own favor. Ha code everything in their own favor. Mana ya mara those things. Ihe anyị na-agba ndị be anyị today a na-ekwu maka ọdịnala ha anaghị aghọta. Anyị bịara ebe a to rebuild and rewrite, to encode
words into your brain so ka ị na-eche uche ọfụma na ha mere pọpị ha gwuru wayo. The Leopold II of Belgium n'ime akwụkwọ ọdịnala, Leopold II of Belgium n'ime akwụkwọ ndị ọdịnala, page 127. Arụ ala, Leopold said to his people, chapter 1, to chapter 1, the tax that is given to fulfill is very delicate and require much tact. Ọ bụ mụ kwurie, ọ sị ha na tax ya ga-enye ha na ọ dị very very delicate and ọ require more tact. Na ha ga-efocus, ha ga-agbado anya na this thing ha na-eme. Then chapter 2, ọ gwa ha na chapter 2, you will go certainly to evangelize. Ọ gwa ha na ha ga-eje mee evangelize, but your evangelization must inspire above Western interests. Chapter 2, ọ gwara ha na ha ga-eje ebe ahụ, and ihe ọbụla ha na-eme ebe ahụ, ihe ọbụla ha na-eme that place, the first thing ha ga-emegodo shop na the interest of the Westerners is represented. Ihe ọ gwara ha. Then chapter 3, ọ gwa ha, your principal objective in our mission in Africa is never to teach them to know God, because they already know God. In chapter 3. In chapter 3, Leopold gwara ndị otu ya, ndị ọ na-edunye agha, now don't go there to tell them about God, because they already know God. Then chapter 4, they know to kill. Na ha mana igbu mmadụ bụ ihe ọjọọ. Na ọba hụrụ ikuziri igbu mmadụ bụ ihe ọjọọ. Na ha ama ya already. Na ha ama na isi asị adịrọ mma. Na ha ama na ịkpọ mmadụ iyi adịrọ mma. All those things they know. Na ha they have courage to admit. Cherekweno, this thing chere ihe na eburu anụ anụ. Okay, also chapter 40, your essential role is to facilitate the task of administrator and industrialization, which means you will go to interpret the gospel in a way it will protect your interests. Na ha ga-gather place to interpret the gospel in a way it will protect their interests. Ị na-anụkwa na-ekpenu ntị maka ndị na-ebu Bible, maka ndị na-ebu akwụkwọ nsọ. Ihe a bụ ihe kwuru n'akwụkwọ nsọ, that they will go there to interpret the gospel in a way that it will protect their interests. Amazi m ebe a na-eje n'igwe from here. Ihe a bụ n'ime akwụkwọ nsọ ọdịnala ka a na-ekwu maka, ọ bụrụ akwụkwọ nsọ nke ndị ọcha. Ihe a bụ n'ime akwụkwọ nsọ ọdịnala ka a na-ekwu okwu. Ọ bụ ihe a ka a ga-eji wee zụọ ụmụ anyị. A ga-agwa ha otu esi wee wetara nna nna ụlọ akwụkwọ nsọ na anị ha, kọwara ha ebe ha ga-aghọta. Maka nke a na-ekwu n'akwụkwọ nsọ nke anyị, nke ahụ abụrụ ya. Nke a na-asị na ndị ọcha wetara ụnụ ụka, wetara ụnụ nka, na-ekwe ihe ọ na-agwa ha mgbe a na-eweta dị ụka. Ọ bụ wayo ka ọ bụ. Ọ na-agwa ha na wayo, pump and play. Onye kwuru ihe a bụ onye dunyere ha agha, onye dunyere ha ọgụ. Ọ ya na-ekwu this thing. Then chapter 5 says that to avoid that, they get interested in it and make your murderous competitors. Ngi nwe mekwana ka, because it must hold them down. No bụrụ na hold her down, tomorrow ha ga-try to remove you from power. No bụrụ na hold her down with that religion, na tomorrow they will fight to remove you from power. No nya ka eji wee nye ha religion that you must. Ị ga-enye ha religion aha, so that tomorrow ha ga fight against you. Then chapter 6, you're not going to find texts ordering and encouraging followers to love poverty. Na ha love ogbenye, ha love ogbenye. Gwa ha na happier are the poor because they will inherit heaven. Gwa ha na ndị ọbụla dara ogbenye ga-eje n'igwe. Na onye ọbụla dara ogbenye ga-eje n'igwe. Chapter 7, ọkwa ihe. This is what message sent from Leopold to his disciples. Ihe a message the Leopold send his disciples to bring to our people in Africa. Na onye ọbụla dara ogbenye ga-eje n'igwe. Happy are those who are poor, for they shall inherit heaven. So they should be poor. Na ha say, ha dey happy. Let them know that rich is evil, so that ha ga enwe ego. Let them know that rich is evil. Na ọ ga-adị ha dị onye ọbụla kpatara ego ije n'igwe, so that they should be happy to be poor.
ka na-ejekwenu. Then in chapter 8, you have to detach from them and make them disrespectful everything which give courage to affront us. Emekwana ka ha nwee ihe ọbụla ga-enwe ha courage to affront them. Don't allow them to have courage in anything ọbụla ga-eme the master affront. Then chapter 9, I make reference to their mystic system and their war fetish, which they pretend not to want to abandon. Nyekanya na ndị agbara ha mgbe ha bịara na uduzu awa arụsị aha niile, that you must make them abandon them, even though na they had difficult to abandon. Make sure press them to abandon it, because all through that thing they will challenge us. Make sure that they abandon everything ha na-eme, kpọọ ya fetish, kpọọ ya ihe rụrụ arụ, kpọọ ya arụsị, kpọọ ya ihe niile dị n'ụwa, until they abandon it. Unu afụgo na ihe ahụ strategy. Religion is a strategy. Oh, ihe a na-agwụ na a na-agwụ ndị ọna ha. Religion were strategy, pump and play. This is ihe ahụ akwụkwọ apostle Leopoldo II of Belgium nyere ndị ụmụazụ ya ogbojere n'Africa how to bring the religion to them. Ihe a bụ ihe translate is the transfer ya into the book of Odinani. Arụrụ ala ni akwụkwọ ọdịnala arụ ala. Ị ga-agwa ụmụazị gị how they brought this thing into your land. It is near pancake. Tell them how they brought this thing. No, bro, because of to save you, not because to send you to heaven. It's because they want to come and take what you have. So how do they disarm you? How you use this thing to disarm you? Mana ị na-agba ndị be anyị ihe ọ naghị dị ọba aha ebe o si ebe a pụọ. Ọ dị ya ka nobody, because ọ bụ na anyị bụ ndị Igbo. If we are Igbo, we must abide by that philosophy that gets to us. Unless you don't want, you don't have option. You don't have option than to design your own. Design, and I won't do Odinani take go the tax to design a way to live. I know Ejekwe. Chapter 9. Your actions will be directed essentially to the younger ones. They must target the younger ones, for they won't revolt when the recommendation of the priest is contradicted to their parents' teaching. Chapter 9. Your actions must be directed to the younger ones, for they won't revolt when the recommendation of their priest contradict to their parents. Here about the philosophy given to the priest and the missionary when they are coming to our land. No target let them target your children. Target so that your children will not challenge them tomorrow. Today. What is happening to us today? Are we challenging? Are we or saying Jesus is Lord? You must accept Jesus. So, oh God, call your mother. Call your mother, tell your mother this thing. Tell your mother that this Leopoldo na onima akwukwo ndị ọdịnala, page 127 na chapter 10 verse 1 to 19 na this thing dị n'ime akwụkwọ a. Gwa ya mma gị, ọma ga aka n'anya. Ịgwa mma gị na ndị ọcha nọdịrị anyị, nwa bekee nọdịrị anyị, see map, see plan how to disarm you before ha bịa na your land. Your mother will not believe. Ọ bụ ihe ha na-eme. Make sure that you capture the minds of the young, so that they will not revolt against you tomorrow. I did not say it. Here about Apostle Leopold II nyere ndị ụmụazụ ya mgbe ha na-eje Africa. Okay, chapter 11 or chapter 10. The children have learned to obey what the missionary recommended, who is the father of their soul. The children na children amurugo okwa ihe ndị the missionary teach them, because they own their soul. Or haven't they owned your soul? Haven't them owned your soul?
Here we go your soul. Here we give a coincidence. This is not coincidence. Now they own your soul, and they even said it written before they came that with this religion they will owe your soul. Okay, Ibazie na say lada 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 lada, our God Jesus is a ladder. Follow the ladder. Hey, follow the ladder to heaven. Your soul is gone. And I go your soul. Number 11, chapter 11. You must singularly insisted on their total submission and obedience. Avoid developing the spirit in the school. Teach students to read and not to reason. You must singularly insist on their total submission and obedience. You must insist on their total submission and obedience to avoid developing a spirit in the school. Teach students read and not to reason. This is the plan of Nwabeke before bringing the Bible. Before we take the Bible. I am not making it up. And the Odinani are not making this thing up. This is written before coming to our land. Chapter 12. Dear patriots, are some of the principles that you must apply. Yawere ndebono, meha chief, those chiefs, warrant chiefs, apply them. You will find many other books which will be given to you at the end of this conference. Akwukwo ha ga-enye ha were omenani anyị were our way of life we create a system so that they can look alike so that we don't understand differences. Let them use what we have to create a system so that we don't understand the differences. However, let them took our book, our ancient book, to create a system for us so that we don't understand the differences. So what became a map before her? 12 or 13. Evangelize the Ndoji. Also give Mary evangelize Ndoji so that they stay forever in submission to white colonialists. That you must make sure you teach them how to submit forever and ever to white supremacy. To white supremacy, you must teach them how to submit forever and ever to white supremacy. So they never revolt against the white supremacy. This is what okunkoli sebrowa. Okunkoli sebrowa. Oli sebrowa. Okwa ihe ha kwuru. Agụchana ha abụọma. Ndị agụrụ abụọma gosi abụọma wee butere anyị. Biazie na nke anyị dey another thing. Tell anyị na Jesus is Lord. God is coming. So God, for God so loved the world. So for God so loved the poor. It will be hard for rich man to get to heaven. Happy are poor, for they shall inhabit the kingdom of heaven. Do you see the real secret here? If the real secret, no bụrụ nke ndị na Bible. Ọ bụ nke a dị na akwụkwọ Odinani. Ọ bụ nke a dị na akwụkwọ Odinani bụ real secret. Ọ bụ nke a ha bụ. Ọ bụrụ nke a ha bụrụ ọnụ. Na-ekwe the real one here. Happy are those who are weeping because the kingdom of God is 14. Chapter 14. Akwụkwọ Odinani. Aruala. Chapter 14. Happy are those who are weeping because they are going to inherit heaven. Now they inherit heaven. Here what they taught them to teach you. That is not what God says.
But for you in the Bible, you say God says. This is what they taught them to teach you. This is not what God says. This is what they taught them to teach you. But they came and say, God says, God says. Our people say that Bible is the word of God. But here, in Odinani, akwukwo Odinani, he said no, that Leopoldo, and his men, his disciple, do this plan. Leopoldo and his men made this plan. But for you, it's the word of God. For you, this is the word of God. Chapter 15, in chapter 15, also convert always the black by using the whip. Okwunu for onye father na apia mmadu ihe na azu na YouTube, na Facebook, keep their women in 9 months submission to work freely for us. Keep their women in 9 months submission to work freely for us. Chapter 15. That your women must be submissive. That your women must be suppressed. In the Bible, don't they say that women is the one that must respect the men? Or how could they wrote in the Bible? Now Bible, don't they say that women must be submit to the man? Chapter 16, force them to pay you in sign of recognition. Force them to pay you in signs of recognition. Or when the pastor has tax. Don't pastor ask you tax. This is what is being written before they came into your land. I am not making this up. Make it up. This is written. Odinani. Chapter 16 is there. Then chapter 17, also institute a confessional system which allows you to be good detective and denouncing any black that have a different consciousness contrary to what is your decision is. Hey, Nandi Ebugai. Na chapter 16, also institute a confessional system. Institute a confessional system which allows you to be good detectives. Denounce any black that has different consciousness contrary to decision maker. This is what they say, they prepared, they written before they brought that Bible. This is what is under the book of the Bible. Now we are interpreting and giving you the opposite through the Odinani book. So that one. This is what you have to tell them, not that one. Chapter 18, Osigi, teach the niggas to forget their heroes and to adore only ours. That is Jesus Christ. Also teaching the COG, teach the blacks or whatever, teach the niggers to forget their heroes and adore only ours. This is what they said, not me. Forget their heroes. On our Bible, don't you glorify St. Peter? Don't you glorify St. Paul? Don't you glorify St. Barnabas? Don't you glorify Mary? Who is your hero? You don't even know one single hero, dead hero. Nobody know Michael Opara. Nobody know Mbakwe. All of you don't know all those people that are meaningful to our people. Ndeba yo name Mbakwe. Ndeba yo no Michael Opara. Ndeba yo name Kere ha. Can I start naming them? How many of you know them? But you know St. Paul, but you know St. Peter, but you know St. Barnabas, you know Virgin Maria, you know Jesus Christ, you know this, you know that, but you don't know your hero. You don't know your heroes. Don't they say it there? Then say it. Chapter 18. Never present a chair to a black that comes to visit you, so that for intimidation. Don't make them equal as you. Don't make them equal as you. They said, not me. We only give interpretation through the book of Odinani.
this is what they said. The missionary before they came. Hey, bunyekwenego oche, gina ha nọkọkwana. Let them not sit with you, so that he don't ichekwana kigari ichere itone. Never you invite them for dinner. Even if even if they give you goat, chicken, whatever, don't ever invite them for dinner. Then chapter 19, or chapter 19, the exempt in Kabakon will finish here. Or see the above speech, which shows the real intention of the Christian missionary journey in Africa, was exposed. Above this speech is the intention of the Christian missionary in Africa. This is the of Leopoldo. The above shows the real intention of the Christian missionary in Africa. Mana for you, our Jesus is Virgin Maria, Saint Peter, Saint Paul. God is this. Happy are those. Happy, do you see where that thing came from? For happy are poor, for they shall inherit the kingdom of God. Do you see it now? Do you see where that thing came from? No, brother Chukukuru. Do you see no brother Chukukuru? No, Leopoldo and his men say so. For you, this is the word of God. This is not the word of God. Akwukwo Odinani emego ka anyị mara na ihe a na-ekwu ebe a bụ asị. A ga-etinye n'Igbo, n'onu Igbo, ka ụmụ anyị na-aghọta ihe a na-akọ, akọwasịara ha na nta akara. Mgbe ha nọ na nta akara ka a ga na-agwa ha arụrụ a na nwa bekee rụrụ n'ala Igbo. Afa nwa bekee bụ arụ nwa bekee pụtara ihe rụrụ arụ. Unu ejizine mgbe bekee rụrụ arụ ọ ihe ọ pụtara. Ịchọ ka mkpicha epuruvoro m gị agwa m gị ihe mere nwa bekee ji wee rụọ arụ. Without sun, anwụ na-send this energy. Black people take the energy, dilute it, refine it, we send it away so that nwa bekee can live. Ndị ọcha nwụọ, nwa bekee will die off. Ndị ojii nwụọ, nwa bekee will die off because ọ ngwa na-eme absorb the sun energy and distribute it to onye ọbụla na-abụrụ onye ojii. You distribute the energy from sun, so you ọ bụ ngwa bụ onye nwere ihe a na-ekwu okwu ya. Nwa bekee n'ime akwụkwọ ndị ọdịnala, nwa bekee bụ ihe rụrụ arụ. The black is the carbon that bring the light sun. Opo ojii bring the sun. This is the carbon burning. Opo na nwa ọkụ anaghị agba, there will be no light. Light came from friction, from resistance. Any electric bulb you see is burning. That's why they give light. So the sun is a carbon, black carbon burning, giving light. Simple as ABCD. Go to any science, they will tell you that. Every science know it. Asigi no oji. Nwa bekee, there is nothing white in nwa bekee be heruraru. Nothing white there. O choose white because all man ancient days. Now white be here angel pure and this or what is here? What black in you? Ebru na bagari. Yes. Mananso wadro. Odinani abịago na ọbịago. Anyị ga-sanitize anyị Igbo. Anyị nwere 5 principles of mind development. Nwanne, without ndị ojii, there will be no life on earth. Without ojii, there will be no life on earth. So see how we need to organize ourselves. Ka anyị mee onwe anyị organize, mara ihe our people chọrọ, to give our people what they want. Ka anyị nye ndị be anyị ihe ha chọrọ, so that they will love the life they live. For now, ndị be anyị aghọtara, they have been miseducated. Ha na-agazi eri. So ihe anyị need bụ reorganize ourselves. There is no time and space. As long as women start giving birth, as long as women keep giving birth, there is hope. Hope anabeghị. Anyị nwere hope.
So ihe ndị be anyị neediri ime na bụ start educating their mind. Anyị nwere akwụkwọ ka nkụ, anyị nwere akwụkwọ ọdịnala, anyị nwere iwu ọdịnala, aka ha nkụ ọ baghị ụgwọ ya. Anyị nwere ebu nwee mfụ, anyị nwere mmadụ, ndị Igbo nwere mmadụ. I can promise you. Ọ anyị ka ọ dị n'aka. Hard work, we need to work hard. Ọ dịrị izi, nwa bekee anyị ha kwa agba gị nkịtị. Nwa bekee agara adị happy. Ngana nwanne, anyị eko maka na nwaanyị na-amụ nwa mụọ ndị dịba ya mụzi amụ. Mba o, olo. Anyị bịa nwata na-achọ nke ya, asị ọ dị anya ukwu. Anyị adịghị anya ukwu. Nwanne nke anyị dị awụrọ ndụ. Nke kama anyị ga-ebi otu ọka mma na mmadụ nwụrụ na anwụ na nwụrụ uru mmadụ bara na nke anyị dị. So gwanụ ndị ụka na nke ahụ bụ abụghị akwụkwọ. Ọwụ disi ihe ụka si wee ghọwu ha. Ihe ụka esi wegwa ha dịtịnị. Ekwuru m onye ọbụla ịnụ ibidoro n'isi ekwusi aka ọtụọ jee bido n'isi gebe ya. Akwụkwọ nsọ ọdịnala nke ọdịnala Igbo. Ije n'ime akwụkwọ nsọ ahụ enweziri chapter name otu esi nwee Genesis, Exodus, Leviticus, Number. N'ime akwụkwọ ọdịnala enwekwara arụ ala, nwee ntọala, nwee nsọ ala, nwee iwu ala. Nwa akwụkwọ nwa bekee degasịrị ndị dị ebeti otu a, ọ dịkwa n'ime akwụkwọ ọdịnala. Anyị nyere unu ofu ya taa, mbọsị ọzọ anyị wetara unu ofu ya taa, mbọsị ọzọ anyị ga-ewetakwa unu. Ka anyị nwetara unu taa bụ nke arụ ala. Akwụkwọ Leopoldo dejere ndị Afrịka, ndị isi ojii, site na ụmụazụ ya ndị apọstụl ya. O dejere ndị Afrịka ka ọ ga-esi wee wetara ha ụka. Ịma na ụka okwu na ụka ka ọ pụtara. Okwu na ụka ọ ihe ụka pụtara. Okwu. So ụmụnne m gbado n'anya ka anyị jekọma ihe ọzọ dịara taa. Echi anyị ga-ewetakwara ụnụ akụkọ ọzọ akwụkwọ ọzọ dịkwara ime akwụkwọ ọdịnala. Nwa bekee dejekwara ndị isi ojii n'Afrịka sitekwa n'ụdị ọzọ. Ọ bụrụ sọ ụka ebe ha si bịa buru ibu, mana anyị kwesịrị ịgwa ụmụazị anyị ka ụmụazị anyị mara intention of nwa bekee, ka ụmụazị anyị mara intention of nwa bekee. Na nwa bekee achọrọ gị ndụ, ọ na-achọ oke nke ya. Nwa bekee esego na-achọ nke ya. Nwa bekee na-achọ nke ya. Ọ bụrụ na ị mara the history of the past, there is no white history in the past. So white man ọ na-create white history. Nwa bekee na-create white history. So isoro ha ebe ahụ, nwanne, where are you going to be in white history? Ị na-acha ọcha ka ebe a ga-akaụntụ nye gị. A sị m udo dịkwara unu ụmụnne m. Ka ekekere ụwa gozie unu. Na anyị nwabụ ndị ọdịnala. Nke ọdịnala Igbo, the philosophy that gave birth to omenala. N'ala Igbo, n'onu Igbo, n'ime Igbo. Ọ bụrụ na ọ bụrụ Igbo, o nwere ihe anyị ji eme. Anyị mesị anyị elesi ndị ọcha Igbo ha asụrụ Igbo. Anyị elesi ha omenala anyị ha na-eme ya. Ha ga-akọnvat na omenala anyị na-eme ya. Ma ndị ọcha ọ naghị afịa ha ahụ, ha akọnvat ya. Ya isi unu nwee nchekwube. Ma ndị isi ojii, ihe ọ bụla ndị isi ojii ọ na-eti ha ike. Egwu ha n'okwu otu obi amapụ ha. Na how can we do this? Mba nọ. Mmadụ niile, mmadụ. Nwanne, as long as we are in this earth, all man will be the leader of this earth. All man will be the dictator of this earth. Rapụ na akụkọ. Man dictate ihe na-eme n'ụwa. Nwere onye ọzọ. Don't let them fool you. Man is the leader of this earth. Nobody else. So ihe ọbụla anyị kwuru here, anyị ga-eme. We can do them. Ihe ọbụla anyị kwuru ebe anyị ga-eme nwunye. Before anyị ekwuo ya, anyị ma ya before anyị ekwuo ya. Ọ bụrụ na ya mara ya ekwu ya. Ka m godo obere mmiri. So ụmụnne m, asị m udo dịrị unu ka ọ dịkwa na echi. Mbọsị nta ka anyị chụrụ owere nchi. Echi anyị ga-ewetara oziọma ọzọ. Oziọma dịkwa n'ime akwụkwọ ọdịnala. Ka nwa bekee si wee jekwa ebe ọzọ. Ụbọchị ọbụla anyị ga-ewetara n'ofu ozi site na akwụkwọ ọdịnala. Mana akwụkwọ ọdịnala ozubeghị ezu. Edere Baịbụl 365 years.
365 years ka edere Bible. Akwụkwọ na gị time mana anyị na-ede na-eje anyị na-ede anyị na-ewepụtakwara na Ozioma site n'ime akwụkwọ ndị ọdịnala ahụ. Nweenụ ndidi, akwụkwọ a ga-eru onye ọbụla aka. A ga-echi ya ka esi eme ama Jehova. Akwụkwọ ndị ama Jehova anyị ga-enye ndị ama Jehova ndị ọdịnala ha jebe ka ama Jehova jee kebe dị akwụkwọ free of charge na ala Igbo, free of charge. Give them the book ka ụmụazị anyị mara ihe na-eme ha. We will give them the book free of charge. Everybody let them share the book. Ala Igbo niile ị na-aga na dosbin ị na-atụ ụtọ akwụkwọ na anị, ị na-aga n'ụzọ ị na-atụ ụtọ akwụkwọ. Maazị ka esi ịma ihe ebe ọ bụla ijere ifo akwụkwọ ọdịnala n'ebe ahụ a na-agụ ya na-agwa gị ka ndị ọcha si wee mee nke a ka ihe niile na Bible from A to Z bụ asị edere ya n'ime akwụkwọ ọdịnala ka otu webere asị gwa gị the proof how that thing is a lie. Asị ka ọ bụ ezigbote capital asị nke capital kara aka. O nweghị ihe mere truth apart from the faith belief. Only thing mere Bible truth is faith. Apart from that, even they said in their book, how they fake you into believing nonsense so that you don't challenge them. They said, not me. They said they give you this thing so that you cannot challenge them. Nwa bekee kwuru azụkwa m ka udo dịkwara unu ụmụnne ka ọ dịkwa n'echi.